Ndị be anyị ekenekwakwa m unu. Asị m na ana Igbo anyị na-agbazi ghara ghara. Ana Igbo na-agbazi ghara ghara. A na-ekwu nke mere ọzọ a na-eme, a na-ekwu nke mere ọzọ a na-eme. Nwa dibịa unu fụrụ ebe a kpụ okpu mmemme bikos ọ na-abụ onye rụgide arụrụ ana rụgide arụrụ ana, ndị na-arụzi arụrụ ana na-abụ okpu mmemme ka ha na-ekpu, maka ama na ndị Igbo anyị na-asọpụrụ ndị na-ekpu okpu mmemme. Onye na-arụzi arụrụ ana o je were ya ekpunye ka ị hapụ ịnọkọta chee na onye a na-eme ajọ ihe. Nwa dibịa ihe a mere n'Enugu steeti na Nkanu East ka ihe a mere. O wee bụrụ na nwa dibịa na-asị na ọ nọ n'obodo na-egbusisi ndị obodo, na-egbusisi ndị be ha, and ọ bụ okwu ogbuo ọ sị gị mba, ịjụọ ya ọ sị gị na omehọ, mana o gbuo oti aka n'obi si na ọnyanwa mere ihe ga-eme na ya mee na onwe ihe na-eme nothing mega. Ma nwunye a na-eti aka n'ala sị na ọ ga-egbusisi ndị niile nọ n'obodo, ndị ọbụla na-enye nsogbu ọ ga-egbusisi ha. Nna enukwa m ụdị ihe nka ka arụrụ a na-arụkata ndị obodo wee sị mba, unu amago n'ihe na-emeziri na anọzi ọpụreshọn mkpochapụ ndị dibịa ndị arụrụ ala. Ha wee pụta wee sị mba, and a sị na if na o nwere ndị onigasị emechaa unu ga-afụ mgbe a kpụrụ ya, bikos ihe na-eme ebe ahụ a kpụziri ya jee na nke igwe obodo ha. Ọ dịka igwe wee nyezie iwu wee sisi ji ebe unu si na o niri mmadụ ebe a si jezie ebe ọ pụta ya ka ama ma eziokwu ka asị. Emechaa unu ga-afụ ebe a na-abụ ini ka a marụ ma eziokwu ma o nwere onye o niri na ndụ ebe a, bikos ọ ihe ndị obodo na-ekwu. Ndị obodo si na ogbukata n'ezie wee pụtazie wee sị mba na ekwensu ga-akwakarị ihe esibe ha pụọ, na ha anọjugo na ekwensu a ga-akwakọrọ ihe si obodo ha pụọ jee chọzie ebe ọ ga-anọ. Mana nke m unu chụpụ ebee ka ọ ga-ejezi? Anyway, kedu ihe unu chere n'ihe a? Na nekwa ka nwunye unu a na-afụ nwunye na ka nwunye nọ na-aba ka na-abakwa mba na-aba mba, nke nwunye dịka nke nwunye ka njọ. A sị na nwunye na-asọpọtụ ihe ọjọọ niile ọ na-eme, ọ na-akwanyere die arụrụ niile die na-arụ, na nwaanyị a na-akwanyere die. Nna ke na ụdị ihe dị ihe nka. Emechi unu ga-anụ mkpọtụ ha na-eme na ka ha si wee jee ebe igwe, mana egosi ozi anyị mgbe igwe gwarụ ha okwu mebi igwe achọ ọnụ ka afụta ihe emeziri bụ ejegosi anyị ebe a na-egwu inyi and ha egosikwa ini ha na-egwu ka ama ma ha egwupụtaziri mmadụ ka ọ na ha egwupụtaghị mmadụ, maka a sị na onwe onye o niri na ndụ, na onwe nwa agbọghọbịa o niri na ndụ na mbara bie. Emechi unu ga-afụ ebe ha na-eji ha ji shovel na-egwupụta dị ini, mana egosizi anyị ihe ọbụla. Nna aghọtazi m ihe ime oge ọbụla nsị ka ezi ihe na-eme na be anyị biko, nke na mmadụ ga-apụta na-egbu mmadụ kwere ike na-eti aka n'obi na onwe onye ga-eme ihe a. Ọ pụtazi na ndị obodo onwezi onye nwoke ọpụta na enweghị nwoke dị mkpa n'obodo a. Arụ a ga na-eme n'obodo unu, nwoke apụta na-etiri unu aka n'obi na onwe ihe ga-eme na onwe onye ga-eme ihe ọbụla ya na nwunye ka ezi ihe chụlitere unu n'ụla. Anyway, mmadụ megide ihe obodo decide asị ozugo ị ga-esiri obodo apụ, bikos ofu onye adịghị akarị obodo, ofu onye adịghị akarị na-agbanyeghị ụdị ike ichere na inwe, ofu onye adịghị akarị obodo. So obodo ewepụtagoro ya anya wee sị na ọ ga-apụ n'obodo ha taa na ọbụghọ dị nke echi, ma ya na nwunye ma ụmụ ya ha niile kwara ngwongwo ha si obodo ha pụọ na ha chọzie na enough is enough. Ntama ihe ndị oyibo na enough is enough, na ha chọzie n'obodo chaa ya kwara ngwa ọrụ ya niile si obodo pụọ. Unu ga-afụ, unu afụrụ ya na nke ọ na-aga, unu afụrụ ya. So biko unu na-enecha ihe onyonyo a ka mara ihe unu che na comment section biko. Na ihe nke a na-emezi na be anyị ọ dị egwu, ihe nke na-eme be anyị karị. Ngwa geenụ ntị. Onye na-egbu mmadụ na ụmụ ọkpala o gbuchie ọsị na onye gburu ụmụ ọkpala isi onye amaghị nze nke dị n'Enugu steeti Nkanu East. Naanị ya onye a na-egbu mmadụ na ụmụ ọkpala o gbuchie ọsị na ogbu Enugu steeti gọọmenti dịkwana ya ndị ogbu na ụmụ ọkpala nke dị n'isi onye amaghị nze ọ karịgo. Naanị ya anyị nọ na be igwe, ndị ogburu akarịgo uncountable, ha juru nya ndị nwụrụ n'aka onye adịgo too much, mana ndị be anyị asịgo na enough is enough. Gụba na-egwu ahụ na-agụ
go kwesị kwakere na ba lekwa na nwunye ya anyị na-asọpọtụ ya na-asị na ọ ya egbuchichi ndị be anyị na ọ ya egbuchichi ndị ụmụ ọkpara na ụmụrụ onye ha ya hapụrụ ụmụ ọkpara nke dị n'isi na-amaghị nse ịnị nke na East of Enugu steeti lekwa na ha akụrụ na-afịa Abi Igbo ka anyị nọ kịta Abi Igbo ka anyị sịtago m nwunye ya sị na ọ ya egbuchichi na ndị ọ ya egbu dị ka aja ya nwere onwe ya ndị ọ sịrị ya bụ dị ka aja ọnkanta bụ ndị ọdọ agọ so ka Enugu steeti ka akwụkwọ ka ebuche ya ka ihe wụlọ onwe gị n'ụbọchị nke taa and emechi ife a niile ma ndị apịa stroke ga-enwere onwe ihe na-agbago bụ eziokwu na onye akwụkwara ebe a 4 times before mma ọgwụ si m ọgwụ eji etiri tatu before God and man na body concrete onye ahụrụ ebe a ha si na ya